Ndị nnukwu mmadụ eji okwu ha agba izu sitere kansụl ime obodo Nnewi South etogo gọvanọ Chukwuma Soludo maka agadaga ọrụ mmepe dịgasị iche iche ọ lụgoro ma kwupụta na onwe onye ọbụla ya na ya na-ama aka na nhọpụta gọvanọ a ga-eme na mana 8 nke ọnwa Nọvemba afọ a n'ime Anambra steeti. Onye nta akụkọ anyị bụ Emmanuel Okonkwo kọrọ na onye chọpụtara ma bụrụ onye isi oche Chisco Group Dr. Chidi Anyegbu doro ndị ahụ eji okwu ha agba izu wee bịa njem nleta n'ihe ụfọdụ gọvanọ lụgoro n'Ọka gụnyere Solution Fund City ebe obibi gọvanọ nakwa obi gọọmenti ọfụ arụrụ. Gara ya bụ akụkọ n'uju. Dọkịta Anyegbu kwuru na gọvanọ Soludo emeela ka ọchịchị bụrụ nke kacha mma site n'ihe ọ rụgoro na steeti a na obere oge ọ nọgoro. Ndị ọzọ ama ama bịara ya bụ mmemme sitere na Nnewi ndị gụnyere Chief Mike Ume, onye bụbu onye Vice President nakwa onye Acting President nke Nigerian Football Federation, Honorable Sonny Ọzọbịalụ, onye bụbu onye na-anọchite anya Nnewi South 1 Constituency na ụlọ omeiwu steeti a, nakwa Barrister Ifeanyi Ezegamba kọwara ọrụ Soludo na-arụ dịka nke mara nnukwu mma wee kwuo na akụkụ obodo niile nọ na steeti a na-enwetụta mmetụta ya bụ ọrụ ọma ọ na-alụ, wee kwuo na apụgaghị enwe mmeri na ya bụ ntuliaka na-abịa abịa. Eduziere ndị a wee gagharịa wee hụchaa ọrụ ọma gọvanọ na-alụ site n'aka onye Chief Protocol nke gọvanọ Soludo Maazị Chinedu Nwoye.